Igbo bụ Igbo ekenekwa m ọnụ. Ndị ọma njem ọnụ, asị m nke onye chiri nya zero. Ụbọchị taata bụ ahịa Orie. Ana m ekene nwoke na ekene nwanyị. Onye ọ na-afọ bụ Chinonso Ezinwa Anaedo. Akajiọfọ Ezinwa Anaedo. Dịka ị na-esonyela anyị, biko nye aka wee na-agbasanye bụ ozi site na ịpịnyela ya aka na share button. Ana m asị compliment of the season. Maka ndị na-esonyelu the Gregorian calendar activities this period. Ihe ọma meela anyị. And cheta na obi anyị ebe a anyị na-adị emewe monthly rituals nke December na ha abịa na nchịkọ. December 27th ya bụ full moon, ozuzu oke ọnwa. Ọnwa ya abịa na ozuzu oke on the 27th of December. Bọsị ahụ ka ya apịachi monthly ritual maka ọnwa anyị nọ na ya. Anyị wee baezie nke ọnwa ọzọ ga-abịa na January. Normally monthly ritual anyị na-ebido first day of the month and then run throughout. And chetakwazie salaka anyị na-emewe n'obi anyị kwa Nkwọ. Nwanne echi bụ Nkwọ. Nwanne echi a ga-abụ 25th of December. Anyị ga-eme salaka n'obi anyị nke anyị na-ehunyelu ndị mmiri maka ndị nwere mmasị. Ọ bụ na ị nwere mmasị maka monthly ritual for January, ime ka mmalụ chat ya m na WhatsApp. Ịchọkwa na isoyela ya na aja salaka anyị na-ehunyelu ndị mmiri kwa Nkwọ ọbụla. Ịchatkwazie m na WhatsApp 08032477868. Ị ga-afụ nọmba WhatsApp m na this post. Ezinwa Anaedo page bụ ebe anyị na-anọ wele akụzi ọtụtụ nkụzi gbasara ọdịnala omenala Igbo, gbasara ife mmụọ, gbasara otu mmadụ na mmụọ na ụwa environment si emekọrịta. Otu mmadụ na ife ndị a na-afụ anya na ife ndị anaghị afụ anya si emekọrịta ka e wee nwee ihe akpọrọ harmony, balance. Ọnya bụ nkụzi m na peji a. Ya bụ na ị na-esonyelu m, ị ga-amụtago ọtụtụ ife. Anya bụkwa nnọọ tata bụ ezi na-esonyelu m, ana m asị gị nnọọ. Ị ga through this page, ị ga-enweta ọtụtụ nkụzi gbasara ọdịnala omenala Igbo nke ga-abalụ gị uru na nnukwu. Cheta na anyị na-ekwusị na a na-ebido n'ụlọ mara mma wee pụwa n'ezi. To attain harmony and peace with the universe, with the environment, with ihe a na-afụ anya na ihe ndị ada afụ anya, ị ga-ebido n'onwe gị. Ị ga-ebido na chi gị. Ị ga-ebido na mmụọ na nna gị, mmụọ ngwurube nna gị, your ancestral root. Mmụọ na ikwu nne gị, mmụọ na ikwu nna, mmụọ na ikwu nne nne. Maka na ya ife na-esi na nke onye were akarịa. Ịghọtara ihe m na-ekwu? Ife na-esi na nke onye were akarịa. A na-ebido n'ụlọ mara mma wee pụwa n'ezi. Ị na-agazi iwe na-atenuzi unism with the entire creation. Mana ị ga-amagodo onwe gị, bido ọdụ n'onwe gị. Kpata na abịa na-ekwu ihe gbasara ife mmụọ, abịa ekwugodo maka chi. Maka na ọchị gị bụ the principal force of your existence as a person, as a human person.
chi gị, ọ true chi gị ewee nwewezie connection with mmụọ ndị ọzọ na ihe ndị ọzọzi. True chi gị ewee nwewezie contact, communication with ihe ndị ọzọ, network, that networking, all true chi gị. O wee bụrụ ya taa asị m ka ekwu okwu gbasatala one of the ancestral spirits that exist in many homes n'ala Igbo. Ọdịnala mba ụwa dị iche, omenala mba ụwa dị iche iche nwere nke ha. Mmụọ na-afụ maka ọmụmụ, fertility. Ịghọta ihe m na-ekwu? Mba ụwa dị iche iche nwesịrị nkefa. Ndị Rom nwere nkefa, echefuona m afafa kpọrọ ya. Mmụọ fa na-efe na-afụ maka fertility. Ndị India nwekwuru nkefa, ndị Hindu ha nwekwuru ya. Ịghọta? In various cultures, in various people, traditions of the world, ha nwere deity or a kind of energy that they reference for various purposes, including fertility. Abịa n'ọdịnala omenala Igbo, the deity anyị nwere that oversees, that we reference as mmụọ fertility. Fertility bụ ọmụmụ nwoke, ọmụmụ nwanyị, bụ gịnị? Ọda ọmụmụ, ọda ọmụmụ, maọbụ akwari ọmụmụ, maọbụ ọgwụ ọmụmụ, nke ọbụla ịkpọziri ya, maọbụ ekwuo ọmụmụ. Ụfọdụ na-akpọzi ya arọ bi n'agụ, whichever one, but I choose to call it ọda ọmụmụ, ọda ọmụmụ, ọda bụ the gravity, ọda bụ force of gravity, onye bụ ọda, da, to fall. Asị na ife a daana, that is to pull down. Other God, the force of it is the force of gravity that causes things up to fall. Ịghọta? Da na ọ daana to fall. Asị na ụkwa adaana na mangola na ọcha na ọ daana, da. That is gravity pulling it down. So the force that pull down fertility, ọda ọmụmụ. Gịnị na-ada? Ọda ọmụmụ, ọda, the force that pull down ọmụmụ bụ gịnị? Fertility or childbearing. Ọda ọmụmụ, the force that pull down ọmụmụ. Ọ na-adọta ọmụmụ, ọ na-enye aka dọta ọmụmụ. That is the force. Onye mere eji kpọọ ya ọda ọmụmụ, and that is why I choose to call it that name. All force, number one, you can do no force, because gravity is force. All weak, all witchy, all energy, all that ọmụmụ. So because of that ọmụmụ, because ọmụmụ is associated with feminism, feminine energy, mere anyị ji akpọzie nne ọmụmụ, ọ nne nwanyị. Now, this deity nọ na a lot of family, nọ na a lot of obi n'ala Igbo. Normally, ụmụnna na-agbakọ aka eyibie n'isi obi ụbọchị urugbo. Many obi, in fact, adị obi 100 n'ala Igbo, about 98 or even 99 nwere ọdụ ọmụmụ a na-agwa ọnụ. Ịghọta? There is every possibility na ọ dị n'obi be nna gị, ngwa na-ege m ntị, this deity, maka na Igbo na-eji mmụọ wele ebi. Igbo na-eji mmụọ wele ya ehibe ọnọdụ, ehibe obi. Ada ọdụ ọmụ asụkwazị na mmụọ, ọdụ ọgwụ agwọrọ agwọ. Mana ọ bụ ọgwụ agwọrọ
n'oyiyi mmụọ. That is ọgwụ agwọrọ that is very very close to nature. Anya mere ọdọ ọmụmụ kịta anụnwa obi ọbụla ọ dị efu ya obido natural spirit ebido attractive natural spirit maka na itself is natural. Emeri establish in very ana m ada akpọwa ọgwụ agwọrọ agwọ artificial intelligence, mana artificial intelligence of ọdọ ọmụmụ or the higher than a lot of petty ọgwụ anyị na-agwọ today. Ịghọta, because ndị gboo gwọrọ ya bụ ọgwụ gwọrie n'ihe mkpọrọ Ezinwa Anaedo ọchịchị onye kwuo uche, ana m ekwu uche m, n'ihe mkpọrọ improper checks and balances with nature. Ịghọta ihe m na-ekwu? Otu ndị gboo si were gwọrọ nyawa ọgwụ ọmụmụ, ọda ọmụmụ. Ịghọta, I gotta say some things together to create that force. Mana being that na not the highly natural, not completely natural, but very much, let's say like 98% natural. Obviously, on a pool natural spirit to itself. Onye mere ebe ọ na-efu ọdọ ọmụmụ. In most cases, ị ga-afụ ụdala bụ pure natural spirit. Ụdala bụ natural mmụọ ji manifest in the physical. Ụdala ọmụmụ. Ụfọdụ efu ya with ọjị. Ifukwa ya with akpụ. No, usually akpụ ọkala ete. Ọ bụla ijite ete, no akpụ ọkala ete. Ịghọta, akpụ ọkala ete ụkwa a feminine being that's, ọ na-enyekwa ọmụmụ. So ọdọ ọmụmụ manifest, mostly if ọ na-ejikarị wela manifest bụ ụdala ọmụmụ. That is ọdọ ọmụmụ na-agwa gị. All these trees na-akpọ bụ purely natural. Mana ọdọ ọmụmụ itself, that force is human created. You got that? Created to solve the problem of fertility in the land. Mmadụ hiberie, omenani. A lot of mba dị iche iche nwere their own. Now, a lot of obi nwere nyawa ọdọ ọmụmụ. Oge ụka batalụ. Usually, this ọdọ ọmụmụ is one of the deities that have been so much attacked. So much attacked with so much hatred by church, Christian religion. Because ọbụna ịbịa na obi ebe ọ dị ebe ehiberie, ọ na-adị obvious. Ịbịa ịbatala ana na ngwuru otu efu ya. Ebe a na-edobe ebe a na-ehiberi ọnọdụ ada ezo ya ezo, ada edowe backyard or something ma n'ime ụlọ. Ọ na-adịrị onwe outside, abịa just eme ya akwọrị obere gbamgbam n'ọnọdụ dị ya. Ịbatala na the family ị ga-afụ ya. Ụfọdụ ndị na-alụ nke fadsef dewe n'etiti mbara ezi. Ịghọta. So church batala na otu anụnwa. The first deity fa na-ebuze recognize ya bụ that ọdọm na a ga-emebi ife. Na a ga-ewepụ ya. So a lot of families ewepụgo their own. Ọ bụrụ na ewepụrụ ya kama na emebiri the altar. Mana malụ, being that na n'ọwa ọgwụ agwọrọ agwọ. N'ime ana ebe a na-ehibeghị ya, n'ime ana ka the main gravity dị, the main force dị, ihe a gbọrọ ọda, n'ime ana ka ọ na-adị. Mmụọ bụ na-ehibere ehibe alụsị, ọdọ ọmụmụ alụsị. Ịghọta ihe na-ekwu, ọdọ ọmụmụ ọwa alụsị. Alụsị ọbụla ehiberu, alụsị ọbụla ehibere ehibe, ọ n'ime ana. Like ụmụ alụsị ndị eji mmadụ wee hibe, ọ n'ime ana ka a na-enyi the person with ihe ndị ọzọ. N'ime ana abịazie n'enu ya, emebie putzie up a structure. Maybe a structure ma ewere ogbe nzu dewezie n'enu ana there. A na-enejeri ya anya wee na a reference mmụọ na reference. Mana the main mmụọ a na reference ya bụ ife nọ n'ime ana.
ada ewepụ ya ewepụ ya na na-ejekọgo bụrụ ofu over the years. Ya na ana ahụ akpọrọ afa wee yibie, that family akpọrọ afa wee yibie, o spread go like, what will I call it? O spread go across the entire land. Na ana ahụ akpọrọ afa wee yibie ebe ahụ ehiberie. Do you understand? In the sense that every person connected to an ahụ is automatically connected to that force order. For example, ọ bụrụ na ehibere this mmụọ na obi bụ ọnụ n'isi obi bụ ọnụ, wee bụ na ngwa na onwe gị na-ebu a member of that village or of that obi, automatically you are connected to that mmụọ, to that order, that alụsị is spread. So abịazie alụzieli ya a fancy altar. Ife a na-adụzi n'elu a na-akpụ akpụ, akpọrọ m ya fancy. That is not ihe anyị fọrọ abịa kpụọ ya ọnụ mana otu esi ada n'ọdọ ọmụ abịa eweruzie aja ụpa or some things. Ụfọdụ na-use cement eme oduzie something na-enu ya ezi ọdụla ebe a ewe ụfọdụ ndị eweru ego ayọrọ na some things wee design osha ya. All those designing and the whatever akpọrọ, they are just for me, it's for fancy. The main real thing nọ n'ime ana. But ihe na-agba gị ọ nọ n'ime ana. So abịazi akwa gbamgbam ọnọdụ dị ya. So ndị ụka bịa ife fa na-eme ewu that fancy thing nke a akpụrụ akpụ akụrụ ihe na-ewe kpuchie nya ka ha na-ebupụ ebupụ ya sị na-emebigo dị alụsị, mana emebilo dị alụsị nọrọ onwe n'ime ana there. It doesn't live. As a matter of fact, you go down at that particular spot, oh, you can have anything there. I can't wait on go centuries of years. Nyana ne jekogo, sorry. Nyana e jekogo. Nyana ne jekogo bluzio ofu. O ihe niile ejuwelu we. Nyana na abrugo ofu. O disinya o misi kogo witana. So you go down at the onwe ike ma ya afụ na anything gbọpụta. O nwere ka ọ bụrụ maybe the only thing nwere ike ịfụ ebe a gbọpụta nwere ike bụrụ ọkụ ma ọ bụ ite eji were ụgwọkọ things ma ọ certain because materials eji agwa ya bụ ife na-decompose. One of the ingredients na-adị n'ihe eji agwọ that ọda ọmụmụ bụ nsị nwa ọfọ. Igbo sị na na-afụlọ nsị nwa awa ajọ ala and agents and and then other things. So all things that decompose, that go, that mix with and so if you got no okay what you and a dear key bunyaki zoom wherever you will not see anything. For you to take out that Ọda Ọmụmụ, do you know what you have to do? Yeah, for you to zoom it, remove everything entirely. He get me, but he get make sure for the entire of that woman. He be that Ọda Ọmụmụ. Na there. That is, if you want to remove that Ọda Ọmụmụ entirely, what you have to do is that the entire woman eji afafa wee hibe the mmụọ. Ị ga-akawa alafu na onwe hozi ofu mkpụrụ aja dị n'ana in the entire of the ụmụnna, which is not possible. Ghọta ihe m na-ekwu? It's not practically possible. You can't remove the entire, even bema anụ akịta, you can't nwa ka imegide ife esi na-abịa bụ Ezinwa Anaedo na ofu mkpụrụ aja adọzi bụ Ezinwa Anaedo. It's not possible. Even if you keep digging out sand, keep digging, you can have an email man, I can't even aja. So it's not possible. In other words, that Ọda Ọmụmụ can never leave that land. That's what I'm trying to establish. So ndị ụka bịa ewepụ the surface structure alụ for the Ọda Ọmụmụ ebupịa asụ na emebila anything, the mmụọ ka nọ there. So mana that's ihe nnejele anya of that alụsị ewepụrụ
amounts to desecration, mmelụ. It amounts to mmelụ, that is alụ. Being that now, because the human people doing it, they were doing it with intention. Ka emegide the mmụọ. That is number one. Kedu ihe the mmụọ mere gị? Ị chọrọ okwu. Ị chọrọ ka imegide ka iwepịa. Gị na ya akpara akpa iwe na-achọ iwepịa. The other. So ọwa alụ. And as a result of such, ibu ọgụ wee bakwu the mmụọ. And ọ ga-azọ onwe, ọ ga-egosikwa nke o si wee bụrụ living energy, living force. Onye mere abịazie, most families mebigoro nkefa, ebukọrọ mmebisia tikpọsi ife niile gbogbo tigbo. It's just like ndị Ichie, for example, ịnọkọta ese m n'imebie na ndị Ichie family. How dare you? You know fit now. Ndị Ichie ana ese m n'imebie ha na fa anọghọzi n'imebie na their altar mebisia. Ọkwado ndị Ichie enyiri na 6 feet. Ndị Ichie nwụrụ na-enyi egwu ana nyefa. Ịmahọ na onyinye aha na-enyifa n'ọwụ is more like arụsị ka a na-ehibe nya bụ ife. For example, your father nwụọ egwu a na 6 feet enye ya. Ịmahọ na mkpụrụ anya arụsị ka akụnyere. Ịmahọ na ọ bụ mmụọ ka ehibere nya bụ ife. Mmụọ ka ehibere nya bụ ife. Nne gị nwụọ igwuo 6 feet inye ya na that same ana. Ịmahọ na mmụọ ka a na-ehibe nya bụ ife. So ịpụtazie echi kịta anụnwa, maybe ọta ebe emerụ na ebe a ka a na-enye ndị Ichie oge. Probably ọ na nwere ife atụrụ atụ. Nọ dị a atụọ ikenga edewe dị a tụsị ụmụ ife a dewe dị a. Ịpụta echi kịta anụ ije bukọ dosins mụọ ọfọ ọkụ esi m na-emụọ na ndị Ichie ọkụ. It's not possible. Ndị Ichie bụ ana fanwa wụkwazi mfanwa fana na-ejekọgo. Yọta ya na-ekwu their spirit and their ejekọgo. It's not possible na ị ga-destroy iwu ha. Like I said, if you want to destroy them, then make sure that no mkpụrụ aja nọz na data na then you have won. Ime wula ania, then you have won. And it's not possible. So ọ bụrụ na ndị ụka bịa mebisi anya bụ ife, the mmụọ ka nọ. Ihe mmụọ ga-emezi bụ na ọ ga-ebidozi na-abụ ọbụ maka na-emela alụ. Ụnụ kpara nkụ ahụ mgbere wee na-abịara ụnụ ọrụ. Mmebi ya ihe agha emebisiri ọta ya with intention to megide the mmụọ ọwa alụ. O nwere ihe ọ na-emere ife with intention, bitterness ka emebie mmụọ a. Ịghọta ya na-ekwu ka emebie mmụọ. And nwekwa another one that na ihe iji eme ihe a probably na ị na-emebi this okwu mmụọ ka ibugharịa ya. Ị naghị eme with bitterness nọ ka iwopịa nọ ka imegide nọ. Ị na-eme ya nọ ka ibugharịarị ya ọnọdụ probably na ebe anụ ọnọ na ọ dịchaghọzi mma ka ahaziziere ya ọnọdụ ebe ọzọ. That one is different. It's different from nke niile eme nọ ka imegide ya. Ị na-eme nọ ka imegide ya is different. Do you understand? The energy iji bịakwute mmụọ bụ ife ọ na-afụ. The energy iji bịakwute mmụọ ọnya ka ọ na-afụ. So ihe mmụọ ga-eme ọ na ọ ga na-abụ ọbụ. Normally ihe ọ na-eme ebe ọ bịa ọda ọmụmụ ọ da eme ebere. Ịmara otu ahụ o si enye fruitfulness. Obi ọbụla ọdịna dị obi ga na-enwe ọmụmụ. Anụta nwaanyị na obi ahụ fa ga na-amụ ọmụmụ. Ụmụ ada sikwa na obi ahụ wee nuje dị ebe ndị ọzọ fadukwa fa ya dị fruitful. Ma ọ bụrụkwa na befa they in alignment with that same energy. Ịghọta ya na-ekwu. Mana nke dịgodu chọọ ba nka bụ na ụmụ nwaanyị ndị anụtara na ngwulu ahụ ga na-enwe ọmụmụ. That is one thing. And ka a na-enwe ọmụmụ akụ ya adịkwazie ya eji ole azụ ọmụ. That is ife ọda ọmụ na-alụ.
so ọ bụrụ na abịa mebie altar ya like that, ọbịa ọ na-adọ nsịkị. Ụmụ niile a mụrụ n'obi ahụ ọ ga na-eclaim na onye onwe, and therefore she have the right to do anything with she wants with them. Ọbịa ọ na-ebute ọnwụ ike, ọ na-ebute nlịanlịa, ọ na-ebute ọmụmụ ama ndozi, ọ na-ebute nseke, aka ogheri, onwere ihe ọ dị, ọ na-adakwuri amoosu. Mgbe ụfọdụ ije n'afọ asị ọ na-amoosu na-ada gị, ma ọ bụ ị na-alala ụlọ amoosu a na-ada gị. Onwe ndị na-abịa sị ya na ha na-alala ụlọ ihe nwa na-agba anyị na-agba mgbamfa n'elu gbamgbamfa na-eme mkpọtụ gidigidi n'abalị, asị n'ọwa amoosu. Ma ọfa na-alala ụlọ ihe nwa na-ekwu esifa, asị n'ọwa amoosu. Ma ọfa lala ụlọ ihe nwa na-abịa ga-afa mbọ n'ahụ, gakasị afa n'ahụ, asị n'ọwa amoosu. Sometime ọ bụ data ọdọ ọmụmụ ọ na-ada amoosu, maka na ọgwụ agwara agwọ ka ọ na-ada amoosu. Ọ na-edupụta aka ogheri, o nwere ife ọ dị eme nseke ọ na-ebupụta ada egbo ya ụta. Ọkwa ọ na-anụ ọgụla dị ise ndị ichie ifefa ya eme ofe adụọ n'ụsọ. Ndị ichie enwekwula onye ọnụ n'ebe ọnụ, because the energy na ọrụ onwe ya ewebata ya na the family ka ọ rụọ ọrụ. Ọ na-arụzi ọrụ na ife ejizi were kwụ ya ụgwọ ọ bụ ije bịa ma ya aka n'anya mebie ya. Ọ bụrụ nga obi adịghị mma, ọ bụ ka ọ na-abụ. Such family, poverty will be ravaging them. Poverty. And ọ na-eme ha ka asị n'ọgwụ ka a na-agwọ emegide fa. That is, such family mere ụdịka ife maybe that Ọda Ọmụmụ. Ife na-emefa ọ ga-adị ka asị na battalion of enemies are fighting them with charms, with whatever. Ọ ka ọ na-ada adịba. Ịbịazie ị na-atụ ndị ilu aka, isi na ọnwa anyị na-ataghị amoosu, isi na nwoke enye onye ọkọt na ọnya ji gị. Ọ bụrụ mfanwa ihe the major thing na-enye gị nsogbu bụ that Ọda Ọmụmụ. Ọ ka o si eme. Ọ dị egwu ọ dachi. Okwu nitela anụ ịbụ ọbọ, mmụọ niile adịlo ya. That is Ọda Ọmụmụ for you. Okwu nitela anụ ịbụ ọbọ, mmụọ niile ma chi gị ma ndị ichie ma ụmụada ma agwụ ma ogwugwu ma udo fa ncha niile adịlo ya. Facha n'ụsọ ọbọwa ọbọ, ọ na-abọ ọbọ. Ịghọta ya na-ekwu. So ọ na-ravage family with poverty, sickness, premature death. Asị gị na obi anụmanụ na family a na fa anaghị anụ no higher so 60 years. The oldest man nọ na the north 60 years. Something is wrong. Something is wrong. So solution to such, ọ bụ na ihe dị ka na family ọnụ, mebi oge na-akata ụka na ọnụ so were tinye aka wee bịa mba enter inside na log that door. Onye akpọtasịkwara ebe ọzọ bụ so ọ bụrụ na ọ nọkatabụrụ ụka before ịmago na ọnụ so wee yi ala ndị ụka wee so wee mebie data Ọda Ọmụmụ in the past, and then now you have realized, because the major challenges na-efesi ụmụ ọdịnala kịta mmerụ onye ọ na-agbagharị be dibịa na-agbagharị afa. The more na-agba afa, the more confusion na-eju onye ọ n'isi. A na-agbagharị na-awụgharị, ife na-eme ada aga nke nwa na ibia nwanụ, di anaghị abịa, biznes anaghị aga di nwa na anụ ọta na wee chi agbasana ụmụ rubbish akụkọ a na-akọgasị. The major reason for those akụkọ bụ gịnị? Mmụọ emebiri emebi, mmụọ edokwaghị edokwa. Weda ma ọwụ ndị ichie, weda ma ọwụ alụsị, weda ma ọwụ Ọda Ọmụmụ, weda ma ọwụ Arobinagụ, weda ma ọwụ agwụ, weda ma ọwụ nke a na nke ọzọ. Because all things being equal, let's assume na ife mere Igbo emeghị Igbo. O wee bụrụ na mmụọ niile ọdịnala Igbo, ọdịnala obi niile ji wee biri, ngwuru niile ji wee biri, obodo niile ji wee biri, Igbo niile ji wee biri, dị nnọọ otu ahụ ọ dị na-akpa ha aka. Na enwere anything like desecration, enweghị anything like no Jesus na-achị eze nke nwe ibe nwanụ, enweghị anything like desecrating all those altars.
all things being equal. If na Igbo ga-adịkwa as creative, even more creative as it used to be. Productive. Na Igbo, there is nothing like na na-enwe nwaanyị aga ma na nwaanyị ịmụ nka akụkọ a na-akọgasị kịta anụnwa n'oge kịta. Ọmandị like that, ọmandị ọdụgodu ọmandị as much as otu ọ dị kịta. Na business adị aga ife na-eme adị aga mme nke ọ dị aga alụọ na m ọrụ niile nothing. Jee chọọ ntọ na ana be nna gị, ọdịnala be nna gị. Jee chọọ ntọ anị ya, go and fix something there. Go and align yourself with something there. Something is wrong. So most families that have destroyed their own and now want to arrange things back, restore things back. Cheta na mụ gbara ụsị na ọdụ ọmụmụ dụ n'ana. Ọ dapụ apụ. It is not possible na emegidere asị na nyawa ọdụ ọmụmụ ehibere na ọdụ ọzọ. Unless ma the entire ụmụnna gbakọla aka wee hibie abịa palụ together in one voice wee kwuo sị na gị nwa arụsị ehiberụ na achọghazi gị. Wee gbaa afa wee negotiate wee jụba na alụsị ajụjụ dịka afa anụ abụrụkwa afa ihe anọ na bel balance ya n'elu bel esi hello Ezinwa cheki erụ m ife nenerụ m ife gbaa afa. N'obodo ahụ ga-ejikọtakwa họpụta at least 4 people wee jewe gbawa afa anyị agbazuo afa ụzọ ebe isii saa ma ọ ịsatọ agbagide na-awa na-agba na-achịkọ ndị ịmago dibịa ndị a eje ụkwụ ahụ experienced dibias ama n'afa mara ama and a eje ụkwụ ha na-abụ nke a bụrụ ife phone, nke a bụrụ ife WhatsApp, chat ya hello check something for me, hello do spirituality, ada akọ dịka aka ahụ dịka afa anyị agbabịa afa agbami. Obodo wụ ihe na-eje dị njem eje gbaa afa jụba eze gị bụ mmụọ anyị chọrọ imebi, gị mmụọ anyị chọrọ ibuna, gị mmụọ anyị chọrọ na ihe niile ọzọ. Kedu ife a ga-eme, kedu otu a ga-esi wee mee mmụọ anyị wee kwuo n'afa ife a eji wee nezi ya ọrụ maka na ọrụgo ọrụ for centuries of years. You can't just gbakọta ya azụ like that. You man gbakọta ya azụ just like that. A ga-ene ya ọrụ. Ụfọdụ o nwere ike ọ bụrụ ọsọ na-efi ka ya eji wee ne ya ọrụ enne mmela anị ya den onye ọbụla gawaziela onwe ya. Ịma na ọma ndozi nseke. Ụfọdụ nwere ike asị gị nọọ ewu ịsa ma ọ wee bụ na one dị otu a ma ọ ọkụkọ one dị otu a ka ya eji wee ne ya ọrụ na emechala anị ya den to your tent o Israel. Obi adị ya mma ịghọta ewu ihe anyị agbacha n'afa agbagido dị afa agbagido jụwa ese a na-ejechara ya mba a na-ejetere ya aka wee je gbaa afa agba n'ụlọ agba na mba ajụgasị ese ndị dibịa afa mmanụ ụdịka ife anụ asef a na-eje kwure ma ndị dibịa dichalụ afa eri ya ndị adịdị amoosu dichalụ ma obo ma ji ewele agba afa a na-eje kwucha fa. Ịghọta onye mere nji agwa ọnụ ndị na-condemn certain things. Yes, I do condemn, but ọ kwa ka ihe esi wee dụ afụta that na nya dibịa na-agwọta ọgwụ na-akọta nsị na ọ bara uru na ya dibịa amoosu ahụ dibịa ogbom ahụ na ọ bakwara uru na o nwere ịghọta because o nwere ka ihe esi wee dị otu anụ asị he na obodo dị otu a ma ọ bụ ndị dị otu a na-eji afa ịmana o nwere family, o nwere obi otu esi ehibe ọdụ ọmụmụ otu esi ehi o nwere obi hibere afa na obi fa ya ehibere mmụọ afa adọrị ya the force of afa adọrị ya adọ nwee ya enwe na befa na-echukwu ya na-efidi ya the entire ụmụnna nọ dị ya mmụọ afa amalụfa ama ọdụfa na akara aka ọdụfa na agwụ fa na-ebido na nwata wee fụba ụzọ fụba visions and all that. Ụfọdụ family nwere egbu ogbu a na-adọ mmụọ afa adọ. It's just like ikwu ikiri a na-emewe
time traveling and all that. Igbo ụbọchị urugbo na-ehibe ekwo ikiri the energy assemble ya onwe center point ebe aka na-efeed ya o wee na-serve the entire people connected to it. Such ụmụnna ikwu ikiri na-adị ha as simple as ABCD. Such obi ebe adọrọ nwa afa ịgba afa na-adịrị fa as simple as anything. Do you understand? Mana ọgwụ agwala agwa ada ama. So dịka ife anụ ya a na-ejetere ya aka je gbaa afa wee jụbata Ọda Ọmụmụ ma ọ bụ alụsị agha a chọrọ ibupụ kere ife anyị emerụ anyị eji welu because a ga-adị n'alụ. There should be negotiation, there should be consensus. A ga-enwe ịghọta ọ bụrụ nke mmegide one party megide nya anyị megide the other. Unu bu atari in peace, a ga-esetụkwa in peace, otherwise ọ bụrụ pieces. Ịghọta ihe na-ekwu. So ajụbes mana anyị so far na-emele ife a esiri all this process wee mie nothing no ọnụ just teta ụda one morning wee sị no Jesus na-achịzi eze na ụmụ ihe a na-achọghọzie. No peaceful negotiation, no settlement, nothing. Ọ ka esi eme ije kpọta fada, ije kpọta pastor abịa kụrisi ife niile mee. You are kidding yourself. So most family emego ya in the past. Wee bidozie wee pụtazie kịta wee bụrụ problem. Now, how can they go about it? Number one, cheta na m kwuru sị na ya bụ mmụọ nọ n'ana ọbụla abụ abịala emebi ya emebi ọ nọ n'ana there. Ịghọta ihe na-ekwu na ọkama na ọta ka emebiri. Therefore, to me, Ezinwa Anaedo, number one thing you need to ime, your family need to ime, bụ na unu ga-eje kpọta ndị eze ana na-akpụ alụ either from Bono maka agbara m oge gara aga nkuzi maka ịkpụ alụ na many villages and communities na ala Igbo nweziri nri indigenous of nri ancestral na befa ụbọchị urugbo ya wachi ịkpụ alụ onye ọya esi ebe ọ nọ jewe ndị Abịa ejebe ndị Enugu ejebe ndị Anambra ndị kelaf everywhere bụ ife ọ na-akpọrọ Igbo achị ịkpụ alụ ejebe ndị ụfọdụ ndị ichie ndị okenye wee sị mba na anyị esi otu a were ata ụfụ a ifefa meziri ofe ejezie nri ya mee gịnị mụtawazie ụmụ nwaanyị from that nri ga-abịazie mụtazie priest that are of nri ancestral. Ụfọdụ ndị ejekute ndị nri ụmụ nwoke enyefe ana na befa very large portion mgbe ahụ na ana na-adọ n'ọkwa eku aka otu a na ana niile ọnụ nwe establish ebe a bido n'ụwa ụmụfa ndị nwaanyị wee establish ebe ahụ o nwezi need for ịkpụ alụ mfanwa abịa kpọọ dị alụ n'obodo ọ bụrụzi nke ije wezi nri. That was how ndị nri si were gbasa almost na Igbo niile. Onye mere most people na-abịakwute m Ezinwa achọrọ m ịkpụ alụ bịa kpụọrọ m alụ. Ezinwa anaghị akpụ alụ. Go back to your village or your community, go and ask question. Jụọ ese maka ndị nri descent nọ na Bono. Go and contact them maka ịkpụnyawa alụ anyị na-ekwu. You are na-ekwu just like na Oraifite akịta like ekwuru m that day na ọfụ aka nchọpụtara ya maka before na nchọba ịkpụ alụ ejem je chọba ndị nwanụ mana kịta emechazie nchọpụta that na within Oraifite here na anyị nwere people that are of nri descent na akpụrụ ndebe anyị alụ. The last time mere ihe gbasara ịkpụ alụ n'Owu those people ka njekwuru gbafa and mee emecha ya ozugbo na-afụkwa na ifie sharp nya nke abụọ nke na akara asụsụ na-ada asụ n'ọrụ agara aga dịka akụkọ agha adụlọ ọrụ agara aga ịma na ọyịya
stupid language dị ha ihe mụnwa na-akpụ ya ọrụ agara aga akpụcha arụ otu anụ efu ịghọta. So it is possible that you nke nwa na-aga mba na-abịakwute Ezinwa Anaedo ka ọ bịa kpọrọ gị alụmọrụ ka onye ụkọ na kọntaktị onye na-akpụ arụ. It is possible that na in your community na-enwere such people na-akpụ dị alụ mana ị chọghị ịga chọpụta. Ị chọghị ịga chọpụta ị na-enye excuse. So ihe a na-eme bụ ịkpọta such people ọ na-akpụ alụ fa bịa na that ụmụnna na that family bịa mee gịnị kpụọ alụ kpụgodo alụ chigodo aja ana maka na ya bụ ọdọ ọmụmụ dị connected to aja ana. Achigodo aja ana aka n'obi akpụ alụ ngwuru akpụ alụ ekpochi onunu. Ịghọta ihe na-ekwu ekpochi onunu. Nke igbochi onunu anụnwa mgbe ụfọdụ ya na ịkpụ alụ na-agakọ together. Like I remember the last time m kpụrụ alụ n'ogwube anyị dị atụrụ eji wee kpụ dị alụ normal emechara ihe niile kpụgharịchaa ya tigidie tigbuo ya wee buru ya wee jee tikpuo. O nwere ofu onunu eji eje tụnye dị. That act suffices for that aspect of igbochi onunu. Mana mgbe ụfọdụ ka ị nwekwara ike agwụcha alụ ịchọzie dibịa ya enyeziri gị aka bịazie kpochie onunu. Mana the major thing ugoro na-akpọrọ alụ na ya bụ ngwuru nyawa alụ ala ndị ụka ọnụ yere wee jee mebie ọdọ ọmụmụ akpụọ ya maka na alụ ụka ka ọnụ yere akpụọ dị alụ akpụcha nyawa alụ ahụ tie aja n'aka n'obi. Then egbuju ana, that is number 2 ịkpụ alụ. Then igbuju ana bụ normally nne ewu like ọ nọ na be anyị ebe a ihe gbasara igbuju ana nne ewu and then nnekwu ọkụkọ ewere ya wee jee na ana ngwuru n'okwu ana ngwuru ahụ ma okwu ana obi ahụ obi ọbụla na-enwe okwu ana. Ịghọta ihe na-ekwu a na-enwe okwu ana na obi ọbụla ama nwa ekwu ọmụmụ nya ọdọ ọmụmụ without enweghị okwu ana. Obi ọbụla ahaziri ọfụma mmụọ ndị a na-adịsịla onwe fa ha na-enwe okwu ana obi okwu ana obodo ma ọ bụ aja ana ma ọ bụ ihu ana nke ọnụ kpọziri ya. Ịghọta ejee na okwu ana ahụ egbujuo ana with that nne ewu and nnekwu ọkụkọ na ọjị na mmanya ya adị ewere egudosia egbujuo ana ajụrụ. Then ọ na-emesịa ya emesịla anya ihe ndị a ịkpụ alụ na igbuju ana. Cheta na ihe na-agba gị bụ from experience Ezinwa Anaedo, that is ife mmata alụ. Maka another person nwere ike inwe different perception or way mana m na m akọrọ gị based on ọchịchị onye kwuo uche n'uche nke m and from my own experience. Akpụcha anya bụ alụ egbuju ana and ihe ndị a niile a na-eme no one involve you going to bring any dibia to come and do. The only thing you need dibia for bụ gịnị dị ịgba afa ya wee ịgba afa ajụ ọnụ mmụọ emebila ajụjụ ya dị ọdọ ọmụmụ onwe ekele ife anyị emeri ya iji were tie ya aka n'obi. Ife anyị emeri ya bụ after the ịkpụ alụ normal time whether ma ịgbara afa ma na ịgbara afa ị kwesịrị ịma na ya akpụ alụ gụọ wee mebiri mmụọ anabe nna ị kwesịrị ịma na ya akpọrọ ya alụ na alụ ka ime you need to ịgba afa about it. Ị kwesịrị ịma na ya egbuju ana maka na by that alụ anyị imerụ megide ana na-achọ ọkụ a ga-egbuju dị ana. You need to ịgbara ya afa na afọ ya agba abụ dị ọdọ ọmụmụ n'onwe which is the 3rd stage. Dị ọdọ ọmụmụ n'onwe ya kedu ife a ga-emeziri ya kala anụ a ga-egburu ya kedu emume a ga-emeri ya ka obi wee dịkwazie mma iwee gbawa afịa. Ekwuru m na afọ anụnwa abụla afọ a na-agba one place. Hello Ezinwa afa m ọ bụ Okeke Okafọ gbaara m afa nenere m ife chekiere m ife ọbụla ụdịka akụkọ ahụ a na-ejeri ya njem. Ị ga-ahapụ your comfort zone gaa gbaa anya bụ afọ ahụ gaa be dibia 4 or 5 or 6 or 7 or 8
you have to discomfort yourself because oge ị na-eme that na ị discomfort nya bụ mmụọ. So ọ bụrụ ife ị ga-anọ relax na bed be gị were phone hello Ezinwa gbaa afa ị ga-eje na be dibịa ahụ gị na dibịa atụ alụ. Ịghọta ihe m na-ekwu? So na afọ anyị agba abụ nyawa ọda ọmụmụ kere ife a ga-emeziri ya ka obi wee dịkwazie ya mma maka na ọka na ana ọ na-anọ ọ bụrụ na ọka agwụchi atakwa ya n'ọnọdụ ya. Ịghọta ihe m na-ekwu? So ịkpụ alụ igbuju ala and then imekwazi ya bụ ọda ọmụmụ imekwazie. Remember the first stage ịkpụ alụ, the second stage igbuju ala, and then imekwa the ọda ọmụmụ, the third one imekwa the ọda ọmụmụ. That is to say restoring the altar back, the altar of the ọda ọmụmụ, restoring it back. Ọ bụrụ na ọnụ dị lucky na nyawa ọda ọmụmụ nwere ụdara ọ attractly pụrụ na nyawa obi, if you are lucky and then na igbulu that ụdara ịma na at least nya afụfụ wee bee na arụ nkenke, mana ọ na igbukuru that ụdara sorry o. So ife anyị emezi dị ọda ọmụmụ ka obi dịkwazie mma. Ụfọdụ na-awụ enwere ike akpụkparị ya, enwere ike awụla another place, like for example ebe ọbụla na ana ahụ can become an altar for the ọda ọmụmụ. Ọ bụrụ iwu na ọ ga-abụ that original place ọ dịbụ, maka na otu nsi wee kwu dị ọda dị mmụọ na onwe ya, the force nọ na anị already, and you can establish altar for the mmụọ in any place on that ancestral land. Ịghọta ihe m na-ekwu? As far as on that ancestral land, you can establish altar for the mmụọ anywhere there. So o nwere ike ekwuo na ọ bụ ka akpụgharịkwa that physical altar structure ya, ka akpụgharịkwa ya. Enwere ike were aja ụpa, that is red mud, ma ọ bụ cement or however tonu chọziri isi wee mee, akpụgharịkwa ya, akụọrọ ya ife. Sorry, so akpụgharịa ya, akụkwara ya ife, asị ya na ebe a bụzi altar ya, ebe ahụzi ka ya nọ wee nụ achụnyere ya aja. You understand? You may go by this pattern of ịkpụgharị that ihe ọkpụ, that round something na-ada or semi round something na-ada akpụwa, and then etinye isi kwọrọ ya gbamgbam ka mmiri ga na-ada na amụ ya. You can go like that, or you can use ogirisi. Iweta ogirisi stem, igbute ogirisi, igbute ogirisi maka na ọmụọ nwanyị, maybe ogirisi 5, ogirisi stem 5, igbute ya alụnye ya n'anị, ewee gbanyewa ọda ọmụmụ na ebe a ka a ga-anọzi were echukwu ya, na ebe a bụzi altar ya. Emechi ogirisi ahụ epuo. Do you understand? Ogirisi ahụ epuo. Ma ọ bụ enwere ike maka o nwere ihe ndebe anyị ji efiwere mmụọ ọnọdụ dị natural, and that thing bụ ọkpụ ikwume. Ndebe anyị na-akpọ ya ọkpụ ikwume. Ọ na-adị ka ant hill, ant hill mana ọ dị smaller one, not mkpu, ọbụla mkpu. Ant hill, ọkpụ ikwume, ọ na-epi ọbịa opuo, ọdụka o nwere cap something, ọdụka o nwere cap mana ọ aja na-esi n'ime ala. Ịghọta? Ọkpụ ikwume ka anyị na-akpọ ya. Ị nwere ike iburu that jee weta that time, mana ebe ọ na iyi eweta ya, gbaa mbọ gba ya okwu, mere ya ife, gba ya ihe ị chọrọ iji eme, ewee gwute ya, then abịa adọnye ya n'ala, then were ọkụ dewe ebe a, were some things like nzu tinyesịa na dị ọkụ, dewere ya ebe a, si dị ọda ọmụmụ nọọ ebe a zika ya. Fọnde na-emekwa ya otu ahụ. However you choose now, provided that na ịkpọrọ ya afa ngụawa ọda ọmụmụ nọọ ebe a zi n'ọnọdụ ụdụzi ife a, ebe a ka ya nọziwela akpọkwu were emerụ gị ife. Ọ mmụọ nọ n'ala ka ọ bụ.
ihe ọ na-inyere dị ya ọ ga-anarị ya maka na mmụọ na-akpọrọ afa wee nye oke bụ nye ọnwụ oke. Ịchụnyere mmụọ aja goes with intention and then the pronouncement. Intention gives direction to that your action. N'iji ọjị akịta anụ kedu mmụọ ị na-agọrị ọwa ọda ọmụ be onye dị otu a be nna m bụ gba afa that is what I mean. Gba afa ana afọ ya kpọọ afa ana. For example na ọda ọmụ be nna m maka nna m hibere ọda ọmụ na bie for some reasons ịghọta, mana ọda ọmụ dịkwa n'isi obi anyị, mana nna m dọtaziri nke anụ na bie special ka ọ rụọ ọrụ special ọrụ and ọ rụrụ enyewa ọrụ ahụ bụ na nna m ka nọ ndụ today bụrụ okenye obodo the eldest. Nna m nọ 109. nna m mụtazie mụju ụlọ mụtakwuo ma Ezinwa Anaedo last born ya ịghọta and all that. So for example na that ọda ọmụ be nna m ọ bụrụ na nchi mere ife kịta n'ebe ndọrị ya ihe nna akpọ ya bụ ọda ọmụmụ be mbada iwe ọnụ mmụọ. Ọda ọmụmụ be mbada iwe that is mbada iwe my father. Ọnụ mmụọ bụ nna m that my father and onye ọ bụ onye Iberia. You understand? Be that is the name of the land. As onye enwe ebe asị nọ mbada iwe ọnụ mmụọ nwe, you know the name of the land, ma ọ nọ ihe ka na ọda ọmụ ụmụnna anyị bụ Ezike. Ọda ọmụ Ezike. Do you know agba m na afa? It is name that is the connecting code. Ewo mgbade mmụọ na mmụọ nwa bụ chi nọ so Ezinwa Anaedo mmụọ bụ nwoke amụ n'ori ọmụmụ na-emerụgo ọjị ata. Do you see how I link everything with name? But anyway, you see how I link up everything with name. So however you now choose to re-establish the altar of the Ọda Ọmụmụ, either by ịkpụ ya akpụ ma ọ bụ iwere ogiri esiri nye go amazụ, ma ọ bụ iweta data ọkpụ ikwume, ma ọ bụ ụfọdụ ndị sef na-ebute ogbe nzu. Yes, like nke ogwube anyị otu nsi wee mee ogbe nzu. Inweta nzu a o buru nnukwute ibu, ogbe nzu egwupụtara n'ala ya ka m butere nnọọ dọwa dị ya ka m ji wee hibia ogbe nzu maka na nzu ka eji adọ mmụọ gbasara ugbo, nzu ka eji ehibere mmụọ ọnọdụ and ọ ya ajụ. Ogbe nzu a ka m butere dọwa dị ya were ọkụ dewe dị ya were nzu tinyesịa n'ime dị ọkụ dị ya gbe ya na ebe a ka ya na-anọzi enye ya oke na-eme ya ọ na-anara m, provided you have done the ịkpụ alụ. Once ịkpụrụ alụ gbakwa ya na ọnyanwa ka a na-akpụrụ alụ a na maka ya nakwa mmụọ ndị ọzọ so ya na ya bụ ngwuru emebiri emebi n'ọfa ka a na-alụ alụ emetere na ya ngwuru ka a na-akpọ and they were the name of the eldest male living male of that family wee kpụọ dị alụ. Like mgbasị akpụrụ alụ na be ya ebe afa nna m ka eji wee kpụ dị alụ wee nya dị alụ akpụrụ wee gazuo n'isi ụmụ ya niile, n'isi ya na onwe ya na n'isi ụmụ ya niile maka na afọ ya ka eji wee mee benwa ka na ọnya the eldest living male in his family. Do you understand? Like ọ na-anọ kịta anụ abụ Ezinwa Anaedo ọ na-alụ nchọrọ ịkpụrụ na ngwurube m ebe n'isi m, n'isi ụmụ m, n'isi ndị nwunye m. Mana m eji afa m, I am the head. M were afa m wee mee ọ gazugo mmadụ niile, ụmụ m niile ọnụ. Ịghọta ihe m na-akọwa? Provided na-akpụgo data alụ gbujuo ana otu ọ bụla isizi were gbọnyawa ọda ọmụmụ wee na-enyezi ya oke na ọ ga na-analụ gị. Ihe nkọrọ odolo anya as far as ịkpụrụ alụ gbujuo ana otu ọ bụla isizi wee gbọnyawa ọda ọmụmụ na ana ahụ wee na-enye ya oke ọ ga na-analụ gị maka agbara m gị sị gị na ọ nọ na data ana ya na ana ahụ ajekọgo bụrụ ofu. Otu ọ n'isi na wee kpọọ wee nye ya oke ọ ga-anara gị. Otu ọ n'isi na wee hibeziri ya ọnọdụ
ọ ga na-analụ gị maka agwa m the major thing mmụọ na-need n'ebe mmadụ nọ that recognition recognize na ọnọdụ ya. So that is it about that aspect of Ọda Ọmụmụ. Then anụ a ga-egburi otu a esi were mere ife agwa m na ya agba ya n'afa eju ọnụ dị mmụọ ya unu mebiri ajụjụ jụọ ya ajụjụ kedu ife a eji were medazighị obi ka obi dịwo mma ebe a kpụchagoro alụ gbujuo ana nke nwa na onwe egizi kedu ife a ya eme ịma na ọnwaanyị ka ọ bụ ọnwaanyị na-echinu ngọ ọsị ụnụ na-efi ka ọ na-eji were medazi ya obi unu eje chọwa efi ọsị ụnụ n'ọwa ebunu mgbe nọmali ọ na-ala ekekarị ife anyway ọgodo ebunu ọsịkwa n'ọwa ewu unu ejegote ewu unu ajụọ ya ewu one how many ọsị ụnụ ọwa ọkụkọ ka ọ na-eji ka ọ bụnazi nọmali Ọda Ọmụmụ a na-egburi ya ife white ọlụ ọkụkọ white ọ bụla ewu white ịghọta na ya na-egbukarị ya ma ebunu white ọ na-awa amụọ nwoke egbuori ya anụ nwoke ọcha like maybe oke ọkpa ọcha ma ọ bụ mkpi ọcha amụọ nwaanyị egbuori ya anụ nwaanyị ọcha like nnekwu ọcha ma ọ bụ nne ewu ọcha wee nabata dị ọmụmụ dị nwa bịara na the family. Is there any other thing I'm forgetting? So o nwere additional teaching on say na mmenye. Anyway, I will end this section and then start up another one. Nyaka wee tụsa this ozi. Nyaka wee tụsa this ozi. Share the message. Pinyaka na share button. Share maka days. Ana m afọ aka gị Darwin. You are one big fan that I have. I wish na mmezuru mmadụ oge like 100 na my page. Thank you so much. Nye na aka wee na-spread Ezinwa Anaedo teaching. A lot of people need my teaching but they don't get it because you don't have to share it. Nye na aka wee na-akwado page ya ka ọ na-eto. My name is Ezinwa Anaedo. I come for a total restoration of ọdịnala omenala Igbo. I'll be right back for the second aspect of my teaching. Daron, Yagazia. Remember, next tomorrow is our Saraka, Gabo 25th December. It's our Saraka and Saraka. If you want to be part of it, you chat me on WhatsApp. My WhatsApp number remains 080-324-77868. This Saraka and Saraka and Demmiri goes on every Nkwo. Atọ nya a ga-emeriri ogo no 1 pack of Fanta ka egote with 1 packet of cabin biscuit eke ya nda na ebe afata ma ya wo na emere nya Saraka ịghọta mana nke nwanne echi a ga-esi ite a ga-egbu anụ a ga-esi ite ịghọta. If you want to be part of it, if you want to key into it, you chat me on WhatsApp. Then our ritual for the month of January is coming up. Oh, and then I join and make crossover night, whatever. I don't make crossover. The normal monthly lesson can I And remember that full moon for December comes up on 27th of this December. 27th. Observe it. However you want to observe it. Yeah, guys, okay. Daron.